ebe a ka idozi obodo asị na ya lekpọkwa ala anyị wekpọkwa ala anyị iwe arapịa onye ahụ agba iwe na akwụkwọ asị jee na alụgo steeti Lagos anyị ekponyere anyị emphasize on this one. maka anyị na-edigo ka anyị gbapụ ka anyị chapụta anya na ya wopụ maka na ọghọmala anwa ji na be anyị aka wee doziri ka o si wee kwasị ọnwa onye chọọ ka o dozie ebe anyị mana vileji ya achụ ya ọ na-achọkwa kpọcha ana anyị ọ na-achọkọ ana anyị debe ana ede ana ụmụ anyị ebi na ya onye anwa na jee na Lagos jee doziwe ya onye a na-asị na ana ụmụ ya ebizikwa nwa ya nwoke o jekwa na Lagos o jenere n'ihe nwa ya nọ na Lagos ere nke ọ na-arụ na Abuja emechakwa ọ bịakwa na complain na ana Igbo mepere emepe ka eko ya esi emepe ọla na wụ mmepe when you don't have access to land ka eko ya esi emepe ọnwụ na mgbede lobi bịa elu na lobi zụtara na achụpụ ya onwere onye kwesịrị si ya na ebe a si ya na ọchị use ọkwụ ọjọọ ebe ọzọ lụọ ya today ọ ya dị n'ezi Owerri ọ dị na that particular place oke factory njọ ka kọmpi bido lụwa ọkwa ịnụ ifo mes amere ya bata na 6+ ekwuchara ka akwụkwọ ọgwụ ụbọchị abido project na anweghị onye ọchọzi ka o wesịara ya na anyị na-achọzi ibu gị ata Abatete ọ bụrụ in future apụta ọ dị na Abatete the reason men ọ dịrọ n'ezi Owerri nwere ndị ezi Owerri ekwerela esi anyị ana anyị eji wee lụ ya development works with land ihe efu this presidential hotel anyị nọ anyị na-enene kịta ala amaghị mma na ana ka ọ dị ọ dịrọ n'elu mmiri so ndị be anyị kwụsị kene that nonsense ha na-eme ha mechafe ekwunye na-abịa ndị mmadụ jee biri na ụfọdụ n'obodo ebe ụfọdụ na Kano ụfọdụ na Abuja ụfọdụ na-asị ya na ọ maka na alụkị ya ọ na mmiri ka alụ ya ụlọ na-enyu anyị ka eme gịnị alụ ya andobewo na-eji ike gara na Igbo nwanne na anakabere ebe aka so why can't we develop those little ones so they go ebe dị na site kacha ka alụminata godin nwegodi good view na ịbata na ala Igbo ị na-akpagharị ị nọrọ na city ọwụrụ is ịbata the whole place our village even my capital ka alụminata godin so I keep on emphasizing on that say kuzimi ekwu sirapụ ka a na-emepe ma estate and factories are good for development. They are good. The best form of development is estate because factory can only do very little, but estate does much. I want an argument. Somebody put based on video me mgbe m gara na ebe church Ebiko in Imo State in Angokwa. So I was laying emphasis on the church that now there were a lot of developments there based on ihe ndị a na-arụ gasị there. So somebody about some people na-eme my attack say that our church wo development a ga-ebute n'ala Igbo na kịrịkọ achọrọ m ka ị kwutugodo okwu gbasara because ebe ahụ Ebiko nwere a lot of acres of land and ihe ọrụ ebe ahụ schools, hotels, hospitals and his church auditorium is there. School or church? School or church? Hospital. Hotel or church? Hospital or church? The problem I will no church. The problem will not Ebiko be na lawyer. I try to call a man of God now. When I woman of God, I never ban Nikki. Of name is see go your way anywhere. Or just so you can to a mapuka chani. Fast up patching. We didn't achieve a go now. Over the development because all just church all over. No. Or is an estate that has a church in it and a very good one. And no one speed with this project. He should be commended. One ever say Ariaba. I am or a state called Louisiana Church in India. And the church where people and they were more new or that area. No one will go there and ever. Yes. Because and that Bukobi is doing well. Even aside that grade, all of psychiatric hospital, they don't go that area. So Mother Cosmaya is going kind of church, I want a normal church. On a benefit of a state, everyone know about on Exactly.
Or not just law 20,000 seaters. So they may you put on law wonderful place on our estate. Where is that church in India? In chapter kwara gosiri anyị na Pine Leaf Estate. Enwere Pine Leaf Estate na around that area, just n'akụkụ ebe a. Biko ị ga-akọwatara anyị maka this estate, ihe ọ ga-abakwara n'ụmụ Igbo and your vision kwa na that particular area. Oh, just as usual. Our estate will make all the money maka ọwụ robust nature. Etu esi adịzi ndụ ka anyị esi wee dozie ya. Onye ọ na-abịa ya enjoy ibinye ọ dịpụtakwuru iro. So now I plan for it exactly the same thing I plan for other places. Good road networks, basic amenities will be available. I am all day comfortable for anybody who want to join me. Hey, thank you, the International Archbishop Dr. Nyaka. The church I need to church 20,000 seaters, 1 million seaters. But all my colleagues came to go beer on them off. Thank you. Bishop Ifepe, we thank you. Now, we are from the CEO himself. I had who were progressives. Ụka abụghị pụta iburu ụka dọba buru ebe niile buchie na-ebuso amụma nọ ị na-ebu amụma ị na-ebupụtakwa ife a na-aga hospitals a na-apụta na chukwu asị mmadụ eje n'ụlọ ọgwụ ihe bụrụgodu pastọ ihe ada eje chekọp so ụlọ ọgwụ Matthew bụ dọkịta ma rụọ with Jesus so all they approved ka Chineke dozie okwu. Thank you Bishop, thank you. Onwe ya ọzọ CEO anyị ekwusigo ihe niile dịka agwa uru maka ya na-asị na a na-eji ọkụ ụlọ na-ewepụ afịa anyị nwe onye na-agwa gị nga is just like onye na-asị onye nwa ya chọọ ịlụ ụlọ bịa ọsị ya alụ na ọlụa na ama nwezi ọfịa ka ihe na-achọ ịchọ development bega ọfịa dịbega ka agwọ na-ata gị so like we said we come for developing Pine Leaf Estate and banking is the most. Just a and the church.